Welcome, sir. My dear. Welcome to Yo, Golden Hills yo. Hotel. Thank you very much, man. This looks like one of my hotels in California, man. I'm happy. Thank you, sir. You're welcome to Golden Hills Hotel, where we give you comfort. And we have three types of rooms: exclusive, premium, and royal. Oh, okay. It's okay. We'll come to that. Niggy, so what's up? How much am I gonna give you? Okay, your money na 23,500 naira, sir. Chineke nna m. Is it? Chineke nna mere gịnị? Si iwe onye Igbo. Chineke nna mere gịnị? See, na me carry you come here, no be Chineke nna. The thing wey you suppose shout, "Chief Imole," kitige Chineke nna me, you no suppose shout am. Don call the name of thy God in vain. Don call his name in vain. Pay me biko make I comot here. Ihe ọba nne ji ezo oshebe. Continue. Wetin Eh? Wetin be kpanne ejezo sheba? So na dey collect people. Wait, make I give you 25. 20 something thousand from airport here. Ordinary airport. Nne lekwe mo. Lekwe. N'ihi na-akpọ ordinary, n'ihi itigere kwuru Sir, ugbu just a. calm down. Imagine o, Which airport to look at? See fine boy wey dey shout because of Chief Imo, 20. what is happening here? Manager, welcome, jare. Na this customer o, you know me very well. Chief, calm down. No matter what it is, Chief, you know this hotel too well now. No matter the problem, you should not be creating scene here. Here in Rolling Hills Hotel, we don't entertain noise. It's a calm place, a cool place for guests and people. I'm not entertainment nne. I no get nke nji agbaga agbaga. I no sing, rather am I a dancer? I no do drama, I no be Nollywood. Na my money I wan collect. Chief, calm down. They wan use English to confuse me. Chief, what is the problem? Ogini? The manager, no be today I don dey bring customers from airport to Rolling Hills Hotel. Yes. For Akwa here, you know how I dey take carry people We come. know you, Chief. I never for one day mislead people or anybody wey be say I carry come here. That person never give us wahala. I carry this man from airport. Immediately their flight landed, he priced almost all the taxi wey dey for airport. Okwu onye nke 2 naira, ya bụ onye nke 4 naira, ya bụ onye nke bere bere pama pami pamishi, ya bụ onye ọsọ a ga-ewesichara gị ego ngwa kwụrụ ya free. Ndị otu anyị were were na-emeche njọkụlụ ji eti mmanwụ nso. No, this fine boy wey come back to Nigeria, maybe he don tey wey he don come Nigeria, he no know say things don change. Out of my bele ya nwoke obiọma m sịkwa ya, "Okay, let us go, let us go." Ahụ him map, I show him map why dey take carry customers. He say no, he no want map, he want me to carry him offline. Offline basis. Ma Chineke nna m kwụrụ ya tiga isi offline. Anyị pụta mba ga egbe ada. Ozugbo anyị kụmara ụzọ egbe ada, m lele anya, ọ dịka egbe ọda ga-adasa pịam m kụrụ m ka ego ọjọ flyover. Anyị rigo n'elelu flyover, moto otu gwongworo gafee, ihe na-eme gburugburu nso taa. Na so I take do what I fly down, say no, this flyover nwechi ike fly over, let me go under you. M rituo si n'okpuru flyover gafe ote ka anyị gafụcha isi egbe ada. Anyị pụta eke ọnụ nwa si eke ọnụ nwa gbagide gbagide ya. Ihe ndị a niile wọld offline offline niile ahụ anyị gbara wụ mpọta here. I don carry am enter this beautiful place. As he enter the compound, first of all, do hand like this, say wow. M si yes, enwetara m onye eke. Immediately we reach here and I tell am how much he go give me, he come dey shout Chineke. Iwe oshi nọ gị anya. Chere gbam nọ na meshi airport gbara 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 bịa nga. Ee, if na ama eji ụkwụ agba ya. Ya hụrụ mgbe anyị ndị anyị ji agbachara odu ọkụ shi airport bịara ebe. So how much did you tell him? 23,500 naira. From the airport? Mm-mm, from Galilee. Esi m Canada kwụrụ ya bịa. Esi m ele ahịa, esi m ite. Ịhụla shi onye owe onye oshi. Akụkọ. This man na thief. You wan rob me. Guy man like me wey grow for Naija before I travel. You wan rob guy onye erie mma mara sha. You dey sure na ime travel? Irie mma mara sha anwụọla. You dey sure na ime travel? Onye ara. Ị na-ekwetazi ka m gaa na-agba ọkasị. Please, your, A ga-asọ maka ubi. Young man, please, please, bring your voice down, please. Chief Imo, that amount you mentioned is too much. Oga, it's not too much. I no dey put mouth for your own business here. If I carry customer come here, no be you dey tell me. I no dey tell them how much you dey rent room. Fuel is too expensive. Our country is no longer the way it used to be. Things are very, very high and I need to collect a higher amount. Chief, bring your voice down, please. Do you know what this man stop? He go stop, he go buy pure water, he go price pure water till 2 hours. He go stop, he go buy ube, he go buy. Come on, ordinary this thing wey you buy. Wetin he stop that time buy sef? Wetin dey call am? He stop buy handkerchief. Ordinary handkerchief, he dey price handkerchief. Mgbe ka m batara sị ego m abagala voice mail. He dey do phone. Jay-Z, my uncle. Placenta, my sister. Genevieve, my cousin. Now here Pete Edochie, my house boy. Gbaka mmata na ego m agala voice mail. Nsụkwa m akwụrụ ya gaa n'oge mgbe chi na-ejile. Let me come collect my money. Chief, Tell him make him give me my money, otherwise I go create sin He will here. give you your money. He will give you money. Nwanne onye a ga-erifu m gaa ihe m ga-enye onye 7,000. Eh? Maka ga na 7,000 ga hapụ. Ma m nara gị I don't 7,000. fit give am more than 7,000 gaa. If I collect that 7,000 from you, I go use am gala gị ije ọjọọ. Ngala gị ije 7,000, ị ga-enwe ụkwụ 7 before ọ ga na-alaghachi n'obodo. Oh. Just try me. Oh, naanị gị ma ndị dibịa kwa ya. Gentlemen, gentlemen, please, young man, Chief Imo, how much do you want to take? I want to take 23,500. That is the amount he's going to give me. If you know you no travel abroad, you come dey claim say travel abroad. People wey travel abroad, they no na dollar m kwuola 23,000, ha nye m $100. Mgbanwe ego agbakasa. Ya no get Jesus, amanye ego ka oke atịgara n'ime mmiri ọkụ. If he doesn't have money, let him say it. Chief Imo. See, I don't like doing this. Since I've been coming to Rolling Hills Hotel, I've never created a scene like this. But this young man will make me change, and I have changed. If you don't want to pay me, I am Chief, taking. No, no, I want to go. Chief, Chief, Oba Chief, oba mama jeje ebe. Chief. Bag name here money. Guy, but this man oh. Fine, let me settle this matter. Chief Imo, drop the bag. I want to make you. Until my money at hand, bag on the ground. Chief, this is the first time I'm seeing you in this manner. I've I've not seen you in this way before. Ana m awụda agbanwe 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 m. Chief, because of the love you have for Rolling Hills Hotel, please take 10,000 naira from this man, please. Ten I beg gini? you, 10,000 naira, please. Young man, can you afford 10K? Gee ma ntị. Ihe m ga-enye onye 85. Ngwa lele ya. Ya kwụọ 15 ma akwụọ 15 ihe m ga-enye ya 85. Ị ga-enye onye 85. Ka etu a go give am. Eyiri ndị crayfish. Eh? Ele ebe 15 gara. Na resemble you nwoke kole kole. Ekpofuru ego dọtị. You shoot from one you see am now. See wetin I dey talk inside motor. E come be like say I dey lie against him. See am na so he can he make himself turn to cartoon for airport. People come use am dey make caricature. Fine boy like this. Please manage 85. Kwete nga ịha o. Onye ọbụla nọ n'kwete nga ọha o. And again you, before you go enter room o, collect your cash o. Otu m sikwa hụ onye room unu ga-alakwa na English. Manager give instruction. Yes, Ọ ga-anọ 2 week, ọ ga-anọ 3 week. Ya kwụcha ụgwọ ya. Give me biko make I comot here. Bring the 10,000 come. One of your hotel guy. Guy, ọ maka gị am kwenye gị ego. Rile na mmehie gị. Eh? I know why I dey give you this money. Echi mmiri. Dimkpa na-eji asa aga ego tom tom. Ele ahịa anaconda. Pịam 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 agụ na. Biko lee ma ọ gafeela. Biko nye m nye m ibi m Lee ma ọ gafeela. nye m ibi m ọrịa. Iji asị mmiri mmiri nsọ. Ịwụ Fada Mbaka. Ele ahịa Pastor Favour ihe na-achọ. Ebuka Zion. Ndị na-eji mmiri nsọ agwọ ọrịa. Gị fee ya pom pom pom. Anaconda. Ịbụ m ya na-asụ bụ ọ gị pụta ọga m ya n'aka. Makwana m ihe m ga-asị gị. Na were ego gị shi ngafọ kwuru Kwete ka ị onye ha. ara. Kwete ka ị ha. Kwuru onye ara shi ngafọ. Kwete ka ị ha. Lenu, lenu onye kọta mmanụ. Ọ- Lee onye kọta mmanụ na ọ ga-afọ kpọga ya. Onye oshi. Iwu onye oshi. Onye oshi. Iwu katafo. Izugbuola onwe gị. Idiot. Ị nara nna 10,000. Eche nshịshị ọtụ ti. Chima agụ ọka chịrịtara yi dọkịta. Tawa shagọ na onye oshi. Onye Ote ka oshi. ndị na-akpata ego na-esekwu okwu. Nshịshị ọ gị na-abịa ihe ma ahụ onye onye akpa ike. Kesi nga. Chinga. Mpaghara rụrụ ya Douglas iji anụ ala Owerri bịa rie m. Collect money for collect my brother money o. This hotel na my brother get am o. It's okay. Collect my brother It's money o. okay. Who there's room? Ebere akpa na-aga nwuche. Ish ị nwere hotel na California ma only the 20 something thousand. Ama ala para. Next time when you see me for FAA, you just say you even enter flight sef. Chief Imo, it's okay, please. Kọla ibere pik mmadụ m pik o. Onye oshi. Come on, shi ngafọ onye ara. Iji iri m. Ị nara nna 10,000. Eche nshịshị ọtụ 3,000. Come on, shi ngafọ onye oshi. Poverty Onye boy. ara. Dịka ọrịa. Onye ara. Sorry for the embarrassment, alright? You have a room for him? Yes. Yeah. Attend to him. Okay, we have It's okay. Thank you very much. Alright. So.